Obumuna machukuna ma. Obumuna machukuna ma. Yukwenyega yegu taibule batubegu. Yukwenyega yegu taibule batubegu. Egwu mụ na-agụ ka mụ ji agazi n'ime obodo lee. Egwu mụ na-agụ ka mụ ji agazi n'ime obodo. Ka mụ nwere egwu nwoke na ụmụnne m na ụmụnna m. Ka mụ nwere egwu nwoke na ụmụnne m na ụmụnna m. Esimume welu mana mo wabia wamo. Esimume welu mana mo wabia wamo. Ume welu mana mo bebe si bia wamo. Ume welu mana mo bebe si bia wamo. Unanulia. Akwa Chieme Mediate. Yabu Chieme akwa alo. UMUENWELUM ANAM. Abu yakumu na n'ọnụ ya. Ọbalije nwole ka mụ si bịa n'ime ụwa mụ. Ọbalije nwole ka mụ si bịa n'ime Enwelum do. Ndị obi m ọbalije ka mụ si gai gai. Ndị obi m ọbalije ka mụ si gai gai. Okoye family ọnụ mekana. Okoye family ọnụ mekana. Enosobezi nwanne m ọnụ mekana. Enosobezi nwanne m ọnụ mekana. Enosobezi nwanne m ibu n'Okoye family. Enosobezi nwanne m ibu n'Okoye family. Chibuzo nwanne m ọnụ mekana. Chibuzo nwanne m ọnụ mekana gị. Achị Oketomgbo. Ọkwa ịgbaka nwanne gị nwoke ji agazi ọnụ mekana gị. Ọkwa Chieme Mediate nwanne gị nwoke. Ọ bụ ya na-ekwu. Ka m nwere egwu nwoke na-ekene nwanne m. Ka m nwere egwu nwoke na-ekene nwanne m. Ọkwa nwada Ekene Chuma. Isokwa n'Okoye family. Ọnụ m ekenekwa gị. Ọkwa Chieme nwanne unu nwoke ya na-ekwu. Ya bụ Chieme Mediate. Ka m nwere egwu nwoke n'ịgbago nwanne m. Ka m nwere egwu nwoke n'ịgbago nwanne m. Ya bụ ịgbago Bernard. Ka anyị ji ịgbago Chuma wee malụ. Ịgbago Chuma. Egwu ekene gị. Ejike nneme ka ọnụ mekene. Ejike nneme ka ọnụ mekene gị n'egwu m. Ụbaka nneme ka egwu mekene. Ụbaka nneme ka egwu mekene gị. Nwapọlụ nwanne m ọnụ mekene. Nwapọlụ nwanne m ọnụ mekene gị. Ọgadi nwanne m ọnụ mekene. Ọgadi nwanne m ọnụ mekene gị. Abụ Mabọged. Egwu ekene gị. Ọkwa Chukwu bụ ike gị. Ebe ọbụla ị nọ.
ka mụ wele egwu weke na-azụbike nwanne m ka mụ wele egwu weke na-azụbike nwanne m Azụbike Igbo egwu ekene gị ejikwa m egwu nwa na-ekene mmadụ dịka ANAM nịga ya bụ dozie nwanne m egwu ekene gị daalụ nwanne m Kiristani nwanne m ọnụ mekene Kiristani nwanne m ọnụ mekene n'egwu Okiri worldwide egwu ekene gị ọkwa Chieme nwanne gị nwoke ya na-ekwu eji m egwu nwa na-ekene onye ọbụla bụ Okoye family ma na-asị unu na ọkwa na egwu ka nwanne unu ji agazikwa eji m egwu m nwa na-agazi n'ime obodo eji m egwu m nwa na-agazi n'ime obodo Chieme Mediate bụ nya na-ekwuzi Chieme Mediate bụ mụ na-ekwuzi n'egwu ka mụ wele egwu weke na ụmụnna m ka mụ wele egwu weke na ụmụnna m n'obi egwu mụ na-agwa ife ndụmọdụ ka mụ ji bịa egwu mụ na-agwa ife ndụmọdụ ka mụ ji bịa egwu mụ na-agụ ndụmọdụ ka mụ ji bịa egwu mụ na-agụ ndụmọdụ ka mụ ji bịa n'ụwa onye na-eme n'ụwa ya jisie n'ike onye na-eme n'ụwa ya jisie n'ike unu anụlịa ị na-eme ka ị na-eme nwanne m kpebe ekpele ị na-eme ka ị na-eme nwanne m kpebe ekpele eji m egwu a na-ekenekwa mmadụ dịka Ejike Akwalọ Nnama onye amị ebu nwanne m my brother egwu ekene gị ejikwa m egwu a na-ekenekwa mmadụ dịka Chibuko Okeke Akwaebi my brother egwu ekene gị ọkwa Chieme Akwalọ ya bụ Chieme Mediate nwanne unu nwoke ọ bụ ya na-ekwu my brother egwu ekene unu ejikwa m egwu a na-ekene mmadụ dịka Chukwudara Ọkpọkwụlụ worldwide my brother egwu ekene unu ka m wele egwu akenekwa mmadụ dịka Odikpe Akụba ya bụ Odikpe Okeọnya my brother egwu ekene unu ka mụ wele egwu ekene ụmụnne m ụmụnna m ka mụ wele egwu ekene ụmụnne m ụmụnna m ka mụ wele egwu weke n'iru anyị fadigo ka mụ wele egwu weke n'iru anyị fadigo n'obodo ọbalị medezu n'egwu mekene ọbalị medezu n'ọnụ mekene gị ọbalị medezu n'ibu n'ọhị fadigo ọbalị medezu n'ibu n'ọhị fadigo Ejike Akwalọ ọnụ mekene Ejike Akwalọ ọnụ mekene gị n'egwu abụ Ejike Akwalọ Ejike Nweze Handsome egwu ekene gị aji m egwu a na-ekenekwa mmadụ dịka Azuka Brain Master egwu ekene gị Ejike Chali ọzọ egwu na-ekenekwa unu
na-ekenekwa mmadụ dịka Ọfọma Nnebifie ya bụ eze bụ n'afọ na South Africa. Uderike Ọnụma egwu ekene gị o. mmadụ ka ọ natalụ dike mma ọnụ m ekenekwa unu n'egwu ahụ. ejikwa m egwu a na-ekenekwa mmadụ dịka Chieme John ya bụ ọkụ bọnkịrị ma brọda egwu ekenekwa unu o. Ikezu Udenze the young barrister egwu ekenekwa unu o. ụmụnne m na ụmụnna m ọkwa Chieme nwanne unu nwoke o. ya bụ Chieme Mediate ya bụ Chieme Alọ egwu na-ekenekwa unu o. na-agwakwa unu na ọ bụ egwu ka nwanne unu ji agazikwa o. onye wusi onye nna ekenere n'iwe wenye na anyị ka na-abịa. Onye na-eme n'ụwa ya jisie n'ike, onye na-eme n'ụwa ya jisie n'ike. Ofu onye na-eme n'ụwa ya jisie n'ike, ofu onye na-eme n'ụwa ka Chukwu ji akwụ ụgwọ. Nkeji n'ụwa ya keji kalịsịa, nkeji n'ụwa ya keji kalịsịa. Ọ bụ mụ na-ekwu Chukwu na-eme, ọ bụ mụ na-ekwu Chukwu na-eme. Chukwu enyego anyị egwu ka anyị bụrụla ịgbatibe egwu. Chukwu enyego anyị egwu ka anyị bụrụla ịgbatibe egwu n'obodo. Onye na-eme n'ụwa ya jisie n'ike, onye na-eme n'ụwa ya jisie n'ike. Mmanụlịa ị na-alụ olugbo nwanne m lụsie n'ike, ị na-azụ n'afịa nwanne m jisie ike. Onye na-agụ egwu nwanne m gusie n'ike, onye na-agụ egwu nwanne m gusie ike. Onye na-eme n'ụwa n'iwelu ụgọlụ, onye na-eme n'ụwa n'onwelu ụgọlụ. Eji m egwu a na-agwakwa ụmụnne m na ụmụnna m, na-agwakwa ndị obodo anyị ka ọ bụ na ị na-eme n'ụwa na-emesi ike, na ọ bụ nke onye na-eme n'ụwa ka Chukwu ji akwụ ya ụgwọ. Ị na-azụ afịa o, ị na-alụ ọlụ aka o, na-ekpekwa ekpele o, na ọkwa nke onye na-eme ka Chukwu ji akwụ ya ụgwọ. Ọ Chieme Mediate ya bụ onye UMUENWELUM ANAM. eji m egwu a na-ekene unu, na-agwakwa unu na ọ bụ egwu ka anyị ji agazi o. Nwanne m nọ n'ụwa biko jisie n'ike, nwanne m nọ n'ụwa biko jisie n'ike n'ọlụ gị. Onye na-atụ n'ọlụ nwanne m tụsie ike, onye na-atụ n'ọlụ nwanne m tụsie ike n'ọlụ gị. Maka nke onye na-eme n'ụwa ka Chi ji akwụ ya ụgwọ, nke onye na-eme n'ụwa ka Chi ji akwụ ya ụgwọ. Iru anyị fadịgo n'ume kene, iru anyị fadịgo n'ume kene unu n'egwu m. Ọkwa Chieme Mediate egwu ekene unu ụmụnne m na ụmụnna m. Ọ na-asị unu ka anyị jee ka anyị bịa na egwu na-abịakwa.